Ebezina na nganga Igbo awụchigo. Ebezina na ya nọchigo oche si gị hey wete pieces, wete anki, wete clothes, wete nwiyo, wete ego bekee ihe ọbụla ịchọ iji wee ficha anya, wete nganga Igbo radio show ficha anya gị na ya awụchigo n'ọgbọ si gị ebezina onwe dị ihe na-eme Igbo kwenu Igbo kwenu Igbo kwezuenu Igbo amaka Igbo amaka mma ụmụ Igbo nọ na mpaghara Lagos biko kekunu meta kekata si dị ha wụ Tuesday gịnị bụ date taa wiyo ị na-eche ya eche ụbọchị Tuesday bịa ụbọchị before after Monday wede ka ncheke temperature gị hey Igbo ihe awụ nke izizi n'ihe na-eme ịmagonu ka obodo si ede mana unu nwa mana anyị bịa anyị na-echeta unu na-etinye unu n'obi ihe awụ nganga Igbo radio show na Hot 93.3 FM ego bekee aka Adigbo 1 of Africa enweta Adigbo ọzọ na Lagos ma ebe ọzọ ma na fake ọmụawụ so naanị m one and only after me again and imagono wu naanị m na-adị abịa n'ihe omume anyị mụ na ma imagono second in crime partner in crime anyị so bịa wiyo kwuo n'okwu ka n'ọnụ gị ụmụ Igbo ekene m unu alịlị egbuo m anya mmiri eju m anya mana anya dịba ọtụtụ ga na-ajụ kedụzi ebe ndị nganga jebe nwanne ụnụ anwụ isi wee mee vum ka anyị nwasikwa wee mee gịnị vum all for you na ịchọzi ka agwa ka o si wee mee na ịma na vum ka mma karịa statement na onye ọbụla filuzi na isi na-agbalị mee onye ọbụla na-agbasi ya nna mmụọ aja ọsụsịkwa ka mmụọ bakpuo ime ụlọ based on ozuzo na all for you mpachekie ya ka ọ ga-adịzi mụ etinye alụ n'ime ogbe ma ọ pụta n'ilo sizie ka mbịa maka o si adị by this way nwanne ụmụazị ejido m titọl ya ka ife mma akọzielu my mother ma nna luo na December nnọọ ya ka mmụọ aja ọsụ reason cha based on that wọtago ego na-asị m ka eko oge esi dị ka eko o si adị nsị ya asa nakwa ya ka m gwago based on onu o si wee dị na mmụọ abịa bute ọkpalaba anyị and ndị aka ya azụ eri ka chekieni ya mpa na agwa gị onye atụde ka m na-apịa gị dịla mba mana onye ọbụla o si na wee dị nwanne nganga Igbo anachi ya tago live and direct nwanne onye anyị si wee kwado nke ikpeazụ a na nwanne onye ọbụla kpa ọkụ nepa ya aka ya arịarịa high tension live ka m na-agwa gị dị mata adịla ebu ofu ka ọ na-adị here live and direct nganga Igbo radio show na-abịa na Hot 93.3 FM na Lagos nwanne ya etinyego alụ n'ime ogbe nke taata ka isi emebie na mbụ ụmụazị afili na ha ya ekenye onye ọbụla ọsọ last week nwanne cheki just ntinyalekwa based on ebatakwala obodo ọfụ ka nyala igosipụta onwe m maka na ọ bụrụ na ọ ka nsi emebu ka nsi emeda abaghị da wee na abaghị otu nkwa nwanne mmụọ apụta n'ilu ogbe mpịakasị onye ọbụla na mmụọ abịago rizin ịghọtago na ihe anụnwa ba anị onye ọzọ ịghọtago ala abụla ala mmụọ jọsụ gụgharịa chele bakpụkwa ime ụlọ wee na-eme observe nna menụ jọsụ na-ama nkụ last week na ọkwa wanga ma nkwuchi nna ka hapụgo da mata nwanne ụna ka nsi asị gị nnọọ na nganga radio show ụna ka nsi asị gị nnọọ na nganga Igbo radio show ịma na asị na igwe wike gị nwa wu onye nke anyị na-adịabata n'ihe omume anyị na-adị ewetara unu Tuesdays, Thursdays and Saturdays ịmagono maka na anyị fụrụ gị n'anya mee nji si gị icheta ọfụma nke anyị mere tupu ihe niile wee dị ka o si wee dị anyị siri gị make sure ihe ọbụla ị na-eme na ịdị safe ebe ọbụla ị nọ dị safe nwanne nọ nke ahụ ka mkpa anyị ma Ndụbụisi igwe bụ ike mma pịa gị ihe asịgo m gị bịa ka m cheke temperature gị igwe onye na-achụ m onye onwe na-achụ m ọsọ nee ifugodo m first gasị ịga were nwayọọ park ye side ọ bụla ị chọọ jide gasị nwanne m nwaanyị ngwa gafere ịdị nọ asị gị nwiyo asị gị anyị nọ na-achọgharị kamera unu achọ kamera na onwe nke efuru ebe anọ m ọ nwee ike ọwa onye dị ka m ka efu towel anọ m na-enyo gị with 5G ka m si na injin na-enyo gị igbo bụ nke anyị igbo bụ nke anyị anyị na-asị gị thank you chim gọzie gị ka isi nnọọ wee nọrọ onwe gị save maka anyị nwa ọkwa mana ịfụrụ anyị n'anya dịka anyị sikwa afụ gị n'anya
ya mee ka anyị si bịa taa ihe anyị ga-ewetara unu ihe omume anyị ga-ewetara unu taa wụ maka unu nwa just gị nwa naanị gị maka gịnị ịdị anyị nnọọ mkpa anyị ihe metụrụ gị n'anya ihe ahụ emetụgo anyị o metụrụ anyị na vein ina kakos o metụrụ anyị na kakos so ihe metụrụ gị metụrụ anyị ihe metụrụ anyị wee metụ gị ya mere anyị ji si gị taa just were oche gị nnọọ ofe ebe buru wine buru wọta ihe ọbụla nwụnwa maka gị nwa ka anyị ga-akpa maka ya taa tupu anyị abịa kpọwazie maka gị onwe ihe na-abụọ nọ n'enubọ na anyị na-asụ pụtụpụtụ anyị na-ajụ ka ewe ka m jụgodo gị nwiyo inwe ọkụ ebe isi na ọkụ nepa ọ dị ebe isi asa nkọlụ gị ka mụ asị wee nyelugodo onwe m aka by hand fan n'abalị ọkwa ịfụgo onwe ike nnọọ mosquitos nọ n'ebe ibi ejiri ma onwe mosquito na-eji straw na-amị ọbara straw ndị nke ahụ ifugodi ha na magodi nọ ndị nke a na-akpụ ma saijas ha na-aka afọ ọnụ akwa eyiri jeans ndị aka a na-akpọ eyiri jeans ndị aka a na-akpọ male anopheles mosquito nke a wa na-amị asị gị nwanne how far you ga were godo strong nke gị mana ụbara nwiyo dị very sweet bịa ka bịa mere nke gị test godo ya first ife na-elipụta alụ like this ụmụ mosquitoes ahụ dị very bad na-agwa gị nke eziokwu very bad ya mere m ji na-ajụ gị ebe ibi nwanne m nwoke ebibi nwanne m nwaanyị ebe ibi adị igbo koligbo ọkụ ọdịdị ya ọkụ ọdịdị onwe ihe m ji na-ajụ ma ọkụ ọdịdị ya maka onwe ka nsi na-anụ ihe ma ghọtaghị ọfụma a na-asị na onwe ka obodo anyị si chọọ iwe nye ọkụ nye ndị mmadụ ọkụ ndị na-awọ ndị obodo anyị ịma nwiyo tupu ga-abịa nyewe mmadụ nri ị ga-erijugodo afọ ka ọwụ ya ọ ga-erijugodo afọ ga-asị ka inye onye ọzọ unu a bụ ndị na-abụ unu pụta unu agụ ọsọ frontline newspaper unu ama nkụzi the innermost bịa ka m pịa gị ụtalị ike gị butuo na ka mụ bịa ka m pịa gị ụtalị ka m kwọlụ gị the ot ka o si wee daa ụnyaa based on na ndị Chad ghọtago na ndị Chad jos tinye alụ n'obodo na-asịsị bikonu na aka ka o si adị na ọ na-abụ abalị onanụ nwa na Naịjirịa afụ ka ọkụ na-enwu ebe niile mana ndị amalụ na ọka ndụ ka menụ na-amụ na kandụ ka ị na-amụ n'ọka ndụ ka menụ jos na-amụnyegasịbe ha ịma na adịkọ ọnụ na-amụnye kandụl ihe a ka a na-akpọ unity in diversity ọkwa ịnụgo ya nke a ga-aba na dictionary ahụ ị chọrọ ide ama m na o doro m anya bịa tata bụ 30 steeti and capital Abia Ụmụahịa Adamawa Ndede so ndị Chad jos tinye alụsị ndị Naijiria ha nye ha ọkụ but based on ihe dị na front line newspaper no electricity ka Chad chọọ iwe mana ọ bụzie na ego dị pepa page wata na Nigeria ji kandụl na-amụ ọkụ page 64 chapter subsection 2.5 ihe ha kwuru ebe a bụ si nyebinye ha kandụl adị mana a lot of candle dị na Nigeria enwere ma candle wax candle wax ị ga-ama na ụdịrị ihe niile a ọnya maka anyị ga-enyebinye ha asị ndị nke anyị kwa ọtaga anyị ekponye ha kandụl based on ọkụ ha chọrọ electricity nwanne m nwoke biko inwe ọkụ ebe ibi ka m na-ajụgodi first ọkụ dị ebe ibi maka wọta m nke wụ wax candle wax onwe ndị nọ nwiyo ebe ha bi enweghị ọkụ o nwere some places ị ga-abịa n'obodo asef menụ na-atụsazi akwa n'ọkụ na waya eletrik ewetego different means of ikuku o nwere ndị ji hand fan nwee ndị ji akwa ha wee mee fan nwee ndị ji pepa dịka nke ahụ iji gụọ akwụkwọ mgbe gara nwee ndị na-eji ọnụ ị ya achọpụta ya don't worry emeghị otu ya ma nke ahụ ka gụọ natural AC natural AC ọ nke anyị si ka anyị gwa unu na anyị nụrụ onwe ka anyị si nụ ya ikuku wee kuru ihe ahụ tinye anyị n'ime ntị anyị nụgonu ka nwe o si kọọ ya na ọ nọ n'ime chapter subsection verses and ịmagonu daily paper tata n'obodo anyị nọ n'ime ya na ha chọrọ inye ndị Chad ọkụ na-ajụ gị o nwere ike ọwụ na inwe ọkụ ebe ị nọ maka mụa ma na onye iriju afọ
gasị nwanne gị nwoke bịa wee mana nke a usoro ihe anyị na-agwa gị na ka ewe nke taa na Nganga Igbo Radio Show Hot 93.3 FM nọ na Lagos. Ilie ga-enye nwanne gị. Ilie ga-enye nwanne gị. Ụwa na-eme gịnị ntụgharị maka ilie ga-enye nwanne gị liwezie echi niile o mee gịnị onyekwa gị nwanne palliatives. Nwanne palliatives. Nwanne m palie. Onwe ka isi onwe ike nne anya n'ụlọ gị ugbu a inwe like 500 palliatives nọ n'ime ya. Asị na onwe ga ndị mmadụ si wee buo eze palliative gbada anya onwe ike si na Cross River State bata Lagos. Onwe ike si na Cross River State baa n'ebe ọzọ niile eburu ndị eke bata n'ebe ibi enyewezi ụlọ gị okpuru bed okpuru fan. Onwe ka palie si palie onwe ya nọrọ ebe ị nọ. Amakwa m mana anwụ onye m na-enyo m na ya nọ n'ime studio ugbu a. Ama m n'ine onwekwa onye mkpọrọ aha ya o. Akwa m aha mmadụ. Guilty conscience emewezi ụfọdụ ndị. Mana ama m na onwe onye m na ya nọ n'ebe a isi ka ije ụlọ ya palie juru ebe niile. Ngwa confess. Obodo kpọrọ akpọ obodo chenchin nọ n'ime obodo bụrụgode kọnkịrị. Obodo Naijiria bụgode chenchin. Ndị Naijiria nọkwa n'ime bụrụzie kọnkịrị. Mana chike ni asa. Makwana video niile nọ na-afụ na nwanne na-afụgodi height palie onye isi wee ibulie elu ya elu haya ibulie ya elu asị gị palie ya elu palie ibulie ya elu palie afụlọ space ebe a esi wee mee a na-agwa gị nke wee eziokwu based on na men ekwechiri go na ife ga-eme echi ya mee something must kill a man. Ihe must gbuo a man. Mana ụzọ mmafo n'otu a. Gbanyụkwu n'ezi. Based on the newspaper ngo n'otu a. Center spread ka nna anye gị news a. Anyọrọ gị onye anyị ga-ege ntị ka mpịa gị dị otu. Ngwanụ pịam dị lamba. Based on onye isi Ogala Lord number 1 onye obodo ọga na Cross River Professor Ben Ayade onye bụ Governor Rivers Cross River. Onye bụ Governor just na-ege ntị na news. Ịnwụju gị ise. Na-ege news na-enye gị na mụ abụrụ newscaster mana mụ abụ broadcaster mụ na-enye gị live mana caster nọ n'ime ya. Ofu ihe aka anyị na-agwa ya based on na cast we aka o si adị. Onye isi anyị bụ Ben Ayade by Cross River apụtago na wee kwuo na o wutere ya nne na ụfọdụ jezi na warehouse ebe edobere palliative men chilibe kwuo ma tọwelụ ndị na-anịdo palliative men buchakwuo burukwuo ma WC daazụ ihe eji toilet anọ dịkwa na toilet nna ọsịzie na nke a kaligo ka ezi ka o si men megidekwuzi welukwuzie ma beg eji ekosa akwa na palliative warehouse na nke a adịgo too much. A chọrọ ịdị ihe bairo adịgo too much ime ihe okwuzi na ọsị na gịnị mezi na Ethiopia na ọsụzi ndị eke ndị ekelebe onye ọbụla so enedo obodo anya based on onye achịnye uniform based on onye uniform na nwanne na-etinye alụ n'ụlọ onye ọbụla one by one tinye isi ebe ọbụla efu katọn ede kako na nwa katọn ọbụla efu ebe ede kako gị kpọpụtagodi the main person bi na the house. Okay, nke ede kako wụ nke de palie mba na ihe na-ede ya n'alụ bụ kako mana okay ọfụ nke edere palie ya hapụ nke ahụ ede ya palie ihe na-ede ya kako agwa gị otu ka na-enye based on center spread newspaper ngo tata ị na-agba speed ihe ka ihe emegide na ịda gịnwa ga-ada otu na-abịa gị na very expensive based on broadcast so ọga gọvanọ na-asị na onye ọbụla abata abịa fụ kako based on ịchọkwa ịkpọrọ ya n'isi kpọọ ya ka covid na onye ọbụla enweta dị katọn na bịa nwanne na igbo onye ori ndị ọbụla na-enwere efe men na ị ga-eso ego dị adofolo station na ọfọ you so chele onwe iyo ihe akpọrọ ihe awụ palliatives mba isi na inyego ya ahụ ọzọ isi na kako okay ngwa kako a
ọkwa covid ka anyị nọ n'ime ihe ha kakoa biko ka enye kwesị ka o nwere kakoa ọ ndị mmadụ ka ndị mana onwe ya ngwa gị na bido ajọsụ nsị gị n'obodo anyị bụ Naijiria menụ jọsụ na-agbagharị onye ọbụla onye jide gị ọ na-ele ọgwụ ya ọkụfụ onye ọbụla na-ele ọgwụ maka onwe nke nnụrụ bido from ọga nọ n'isi onye abụgodo onye ọgwụ ọ na-ele onye ọbụla onwe nke nnụrụ nchịkata ọchị ma ọchị ekwedị m ọ sị na ya na-edosi kakoa according to nwiyi ọ kpọrọ ya kako mana ọ palie ka mma na ya na-edosi ya olue mgbe ọ ga-eme birthday ya o bupụta ya ka o kewezie ndị mmadụ okwetazi m nghọta ama ngaiman ị na-ekwu datị no bezidọlụ ndị tinyekwara alụ na bed gaiman ndị tinyekwara alụ ka ha chitọrịa ya mana chiemu anya nye nwa nweta dị info nweta dị oti n'oge nwa oti n'ogo dị na bios men ji tinyere ya alụ buru m oche tebụl ya ndị buru ife niile ha bụ amana kichin buru chere ma spoon ma fork ma aka emewezie n'ụpati birthday party ahụ onwe ihe onye isi ndị NCDC akpọtakwala ya nwoke a na-afụ maka ọya na-efe efe ọya mmenwe ọya na-ebute by egwuregwu by inter-house sports dama pụta n'ụtụtụ a wee sị ọkwa efu ụmụ Naijiria na unu emego mata nke unu na unu agbagharịgo agwa unu baa eme ụlọ buru face mask na-ajụ n'ebe unu mesigo mata unu na COVID-19 ga-emezi mata nke ya in 2 weeks time biko na-asịzi nwoke ibuzi onye amụ maka ezi nke bụ na COVID-19 ga-emezi mata n'isi ụmụ Naijiria ọ mee protest ọtago na nọ ndị niile mee protest na ndị agha nọ dị exposed to COVID-19 enweghị ekwe ma n'ihe okenye na ọdụ afọ nwata ligo elu onwe ka ọ gaghị afụ ya so biko iwe no face mask iwe face mask and mask itinye aka na mmiri weta ncha sapụcha ihe niile nọ gị n'aka biko achọghị m ịnụ story it's not 2 weeks it's not 1 week ọ bụ na ị na-atagbu anụ na-abụ n'izu ụka na-atazi so it's not 2 weeks it's not 1 week okay ka m gụwezie amụma nke m nwa wee go bekee aka Adigbo 1 of Africa na-ebuzi amụma nke m na-asị gị ọkwasị na 2 weeks in 1 week time biko sawa aka otu ọbụla uwe face mask ka o ruzie 2 weeks ahụ ka anyị fụ na ka esi gbuo amụma ọwụgo ka ọ ga-esi dị nwiyo enwe m ya mee that's why I say na prevention biko is better than cure ka ndị bekee si sụọ bekee ha si na prevention is better than cure ọwa eziokwu na mụnwa wee go bekee Adigbo enweghọ m dị medical para ka ndị bekee si wee sụọ ya okay ọ sị na apparatus mana enwe m nke m ma agwa gị ewu sawa na aka gị gbuenu face mask hand sanitizer dị use ya ihe ọbụla ịma ị ga-eme ịkwụsị covid increment ma ruo 2 weeks mewanụ ya si gị ka anyị gaa nwụrụ mmiri maka agwara m ga-agwa na nke taa ihe gbasara gị n'ọsọ gị nwawu ihe anyị bụ n'uche bụ bịa nke taa ọ bụ eziokwu na mgbe niile anyị na-abịa Nganga Igbo Radio Show ọ gị nwa ka anyị na-ebu n'obi abịa mana nke taa dị special maka for the past few days onwe ihe anyị gabigara ihe merenụ and maka ka isi dị anyị mkpa elotere m na onwe ka m si gị biko lakpuwe das just make sure na idu save ebe ọbụla ị nọ achọrọ m ịchọpụta taa onwe dịka ka ihe si wee mee ebe ị nọ ị ka dịkwa save ọ ihe anyị chọrọ ka anyị nye anya n'ime ya taa mana nke ahụ ga-abụ anyị gaa nwụrụ mmiri a chi azụ si gị nọ ebe ị nọ na anyị na-abịa cheki ọkwachukwu na-enye ndụ mana onye ọbụla osi na wee dị nwanne anyị etinye gị alụ ka anyị na gị nọrịa ka anyị si anọrịa betọlịa titọlịa kwụghelịa nwanne m ego obi ụtọ n'ime nganga nwanne ị ga-eme na abụ bezdon na anyị si wee gwa gị na ihe anyị chọrọ ịkpa na-eyife ya bụ nwanne gwa anyị ka o si wee dị bezdon izu ụka gara aga ka isi wee gbaa ọsọ ka isi wee zona nwanne kekwa nke isi wee nweta palliative nke ma ọ bụrụ na o nwere ka isi wee pụta banyị n'afọ ebe menụ na-atụpụta dịka na-eme offload nwanne itinye alụ bụrụ ya o nwee ka o si dị nwanne bee m n'igwe ka ịpịa m ka o si adị ịmago nọmba ị ga-eji wee nweta banyị ụna anyị si emebie na mbụ na nwanne anyị 08182426591 wakara ekwentị anyị 08182426591 mana ịma na anyị nwee WhatsApp nọmba live and direct so ị na-agbalị maka ọkwa ịma nwunye ọtụtụ oge ndị mmadụ niile just na-akpọ line mana anyị nwekwa ebe ọzọ nwee ike kwe ihe ọbụla adịghị n'obi
ịkpọ line anyị wụ 08182426591 ma ịnweta anyị mebi na onwe onye ọzọ ka na-ekwu okwu gị nwa chọkwa ikwu nke gị ị na-agbalị inweta anyị na nọmba gị oge adịghị ohere adịghị just dere anyị edemede tinye ya na WhatsApp nọmba anyị nwunye okpagoro WhatsApp nọmba anyị Denụ m na WhatsApp ka mụ na gị tụtọrọ ya ebe a by 07080051850 ọzọ 07080051850 eweregodo nwayọọ kpọọ ya biko 070 kpọọ ya nwayọọ na maka ịdị eyi na-ekwuzi ya ka ji ọkọdụ gị n'ime ọnụ kpọọ ihe ọsịsọ ka mụ na ndị mmadụ biko kpọọ ihe 070 800 5185 ngwa ka anyị na onye akwụzie okay 08182426591 ka gị gorideshon na Hot 93.3 FM ego bekee nke unu na-akpọ Adigbo 1 ka ị na n'onu ihe a hello ya kpọnye ihe ọma onye na-ekwentị anyị nwoke ọma anyị na ya na-ekwu Chibike ka ime na-adị m mma ọkwa ịnọ ka ebe ị nọ ị na-esi akpa anyị ha ana m bọkụ na-echigbu akpọ bọkụ nọ ka ị nọ ugbu a biko kee ka ndị bọkụ na-ejigbo dị onye men edutugo na onye ọwụ na adịghị ihe niile adịgo mma na nwezi ebe a na-eme mkpọtụ Chibike biko gwazie anyị ka gị nwa si wee mee mgbe ihe a niile nọ na-eme men kwa bata Fraịde anyị ofeshọn ndị saịdị anyị ajọsụja mụnye ya ọkụ mana gị nwa onwe ka o si metụ gị nwa na onwe ka o si wee metụ m bikos aba m n'ime gbachie geeti gbachie ma dọọ baa n'ime mụ achọghị m nsogbu ịnọ n'elu ị na-afụzi ihe a na-eme n'iro bend na-agba mana ị nwetakwere palie mba aka mmadụ ha na ụmụnwa ihe nna m na-eburu isi mara ga-agba m ebe okay nke ahụ dị mma enwetaghị m palie enwetaghị palie mana nke ka mkpa bụ na ịdị oke ebe ị nọ enweghị ahụ m dị oke enweghị arụ gị dị oke nwanne m na-ekwu okwu ọkụ na na-enyekwa anyị ọkụ ebe ahụ a na-enyekwa anyị ọkụ 247 ma kịta na ọkụ dị ya kịta mụ na anyị na-ekwu na ọkụ dị oke ị ga-asị ka anyị nyekwanụ ndị Chad ọkụ na nke ahụ nke nna aghọtachara amaghị m ka esi akwadoro ha oke mahụ ya enweghị ike itinye ọnụ na nke ahụ nụ maka ịmaha ka ị ga-esi tinye ọnụ maasịa enwere ike inye ha ọkụ na ha nwee ezi ọkụ na Naịjirịa ya enwe ọkụ oke ma m ka onye si aga na ọ dị mma dịka ihe ọbụla ị na-eme just jisi nnọọ ike dị save ebe ị nọ nke ahụ kacha mkpa n'ihe ọbụla nsogbu adị daalụ nwoke ọma isi n'ike 08182426591 ihe anyị na-akpa maka ya taa wụ gị nwa na-adị abata n'ihe omume anyị ịdị anyị mkpa so ka ihe a sị na-eme anyị sị ka anyị jụọ gị biko ịdịkwa safe ebe nọ nwunye biko nọmba ahụ anyị nwe for WhatsApp ka anyị kpọọ ya ọzọ maka ndị na-achọ ịbata na call enweghị ike ịbata enweghị ike ha bata na WhatsApp line biko na biko onwe ka ndị amasịbela ịba Igbo na nzabanye na ngwa agbanyere 4G banye connection nwanne tinyela anyị alụ na WhatsApp na agwa anyị ka o si wee dị n'ime ogbede awa ebe last week nwanne bee m na 07080051850 ọzọ 070 nwanne 80051 na-echefu ya echefu biko ịchọ ide edemede ahụ enwere ike ị na-eche ka asụsụ mmeji wee dee edemede ahụ enyela onwe gị nsogbu ọwụ bekee ka ịchọ isi wee dee ya anyị ga-agụpụta ya n'asụsụ Igbo ọwa asụsụ Igbo ka ịchọ iji wee dee ya jos ihe ọbụla dos tinye ọnụ ebe ahụ depụta ihe dị gị n'obi ehihie ọma
so ihe m chọrọ ikwu bụ na ụbọchị a ka nkene wik taa ụbọchị Tuzdee ọ bụghịkwa ofe obere ihe mere na saịdị m Ikorodu ebe ahụ ọ bụghị obere ihe ibi taa m na gị na-ekwu ya ga a na-ekwu na taa ka o mere 8 days anyị nọgidere ọsọ ịmaghị ihe na-achụ mmadụ bet kịta ekene dịrị Chineke ndị agụ eke abịago were ebe ọbụla na ekara izu niile ha abịago were ebe ọbụla mana ndị apịtọkwara mmadụ mana nwa ka a sị pịtọọ gị apịtọrọ gị maazị ekene dịrị Chineke ekene dịrị Chukwu haleluya haleluya ebe m na-aza acha Chineke ekene dịrị Chineke ebe m na-aza acha ya eritekwana ka m sikwa haleluya ọzọ haleluya haleluya ịdị mkpa ekene dịrị Chineke na onwe ihe mere gị ana onwe ihe ga-eme gị maazị ị ga-adị ndụ chaisa awọ in fact ọlụ gị ga na-aga n'enu n'aha Jizọs biko gbasienụ mbọ gbaa mbọ biko ihe ọbụla ị na-eme just make sure na ị dị safe ọ nke kacha mkpa kịta ihe mebiri United ndị nke a na-ekwu palitiv ihe mana saịdị ebe a onye isi saịdị nke anyị ebe a bụ onye si na ya chọrọ iji nke wee ike n'oge a na-eme bedde na ya chi ime bedde na ya ọ na saịdị unu ka a chọrọ ime dị bedde ewo a ga-emenwukwa dị bedde ezumokwu aga ebe ahụ na onye ezumokwu aga from shop na ezumokwu aga ebe ahụ na ịkụ public school enwere ebe ahụ na azụ ya ka oke maazị kekwanụ cheche ọwụ na isi n'inwe ike ji ụkwụ wee ruo ebe a na-eme ihe a niile gịnị mezi gị nwa ga-abụrụ palie nna onye m na-etobakwa isi ka a na-azọ ọbụkwa nna na-azọ nri isi na-etere ihe nwanna aka ihe m na-eme nke ahụ dị oke mana ụmụ okorobịa na-ewe iwe iwe juru ndị ụfọdụ obi agụụ na-agụ ndị mmadụ ga pakọ nri a na-emeji biko a na-echekwana n'aka nka ka echee n'aka nka ọ dịghịkwanụ mma ihe na-adịrọ mma ihe na-adịrọ mma ka anyị kpọọ ihe ọjọọ anọkwa m oke ndị be m n'oke onweghị ihe mere anyị dị mma ọzọ ụbọchị a anyị megidere onye ọbụla n'ọsọ anyị megide anya nwe ụzọ blọk ebe ọbụla ndị agboro ọzọ ya nọgidere abịa na blọk ụzọ ebe anyị sa ana ọ dịketa ọ ga-esi ise ebe nke anyị kwụ ụgwọ isi ebe nke kwụ ụgwọ isi ebe nke anyị na-akwụ ụgwọ agboro ụgwọ mana cheta Chineke chere zirichekwa ebe ọbụla na-adịgo ndị ụmụagboro n'ụzọ ndị uwe ojii nọ na Ikorodu Sagam Road azụta ndị blọk saịdị ihe dịka ndị ịma na otu ebuja anọ ha ada anọta ebe a ka ha hapụ ịgbachi ọkụ nkọsi anụgo na-agba ndị ọzọ ọkụ ha nọzi ebe a blọk ị na-agafe ikpogoro aka elu gefe gafere iru steshọn ikpogoro aka elu so ekene dịrị Chukwu ebe ọbụla a gbaratago anyị gbatara ọsọ nkịta mana ndị agụ eke wugoro ebe ọbụla benu ji isi ike ihu na-eme na-ada anyị ma abụghị m pụrụ ihe ọ batara na fon m ọ abụkwa ike ịbụ ndị wayo ihe na-eme ya aka ịkpọpụta ndị mmadụ dịka mkpọ ọnụ ka nzukọ na-asa na ha sị na onye esa adịghị etu ụzọ kpọọ ihe ọjọọ one small boy by that Ikorodu side based on ihe niile so ejichara ruo Ikorodu nwanne Legedis Benz guy based on ihe na-eme n'igwe internet for the young guy man who is the DPO na flag man ekuzina hey what DPO ozugbo instanta ehihie ọma ịbatago hi ehihie ọma dabekee ehihie ọma nwoke ọma Igbo ji eme ọnụ biko keke ime na udori anya udo ga na-adị na ndụ ebi anụkwa m ise gị o ise gịnị anụ m ka isi tii ise
Kita ka bịa nọ. Ebebebe kakao n'enu ụwa Chineke kesịa ọdụ ịgba gbagbam ịgba onye nkụ n'enu ụwa ili jugo dọlụ afro gị nọ n'ọsọ last week ahụ nwanne iche gị na-apụ gị na-agba anyị agwa nwunye ọ na-eme ya mana mụ a na-agbakwa na ya n'azụ fụ ngịwa ka ị na-eso m na-abịakwa na-ajụzi na anyị na-agbaziri leles Udo dị. Gwana anyị aha gị biko, gwa anyị aha gị na ebe isi akpọ anyị. Aha m bụ izi anyị akpọ. Okay. Ngwa gaa n'ihu. Ebe n'ubi m orile side ebe m bi nna ọ bụrụ okwu obere ihe echọrọ mmadụ ebe a bụ okwu ebe a. Ewo. Na even the police station ha dị ebe a sef agbata ha ọkụ. Ewo. Chidọlikwa ndị eke dị ebe ahụ sef. Ekwuzina. From Body Thomas Rugo Shop Price, ọ bụ okwu obere ihe ụmụnne anyị dị ebe ahụ sef ihe niile ama m na otu anyị from self abadịrọ m since last week till now because m na-ebere mmadụ abụ. Ndo. Ọ ka ọ dịkwa n'ọnya ka anyị ji wee were ebesi na wee bido ihe emebi ka ọtụtụ ihe mere. Wiyo. Na-enu bis agwọrọ agwọ ka ọjọọ so dọlụ m n'ilu mụ ajọọ so onye mpa aka ịbụ nọ na n'enu ụwa lụkwa mgbe ebighị ebi. Ada bekee N'aka m n'enu. ebe m nọ na m na-esi ilu na bụrụ obere ihe. Daalụ. Nke ezigbo ahụ. Obe na anyị tọ na ide. Oh, daalụ. Yeah. Aha. Nke ka mkpa dịka m si kwe mgbe anyị malite ihe omume anyị taa wụ n'ịdị ndụ. Ndụ bụ isi. Nwekwe alike like just ịdị healthy. Nke ahụ ka anyị mkpa. Anyị achọ ka onwe ihe ga-eme gị obere ihe like this achọ m ka onwe ihe ga-eme gị ya mere m ji esi na nke taa na nganga igwe akwadogo ka anyị maa ka ime ebe ị nọ a sị na ọ dịgo 8 days ihe a niile bido mewe aga iru aga azụ onwe ka esi titọlie ndị mmadụ nwee ka esi mebi ihe ọlụ ndị mmadụ nwee ka esi dị mentally, physically, socially, financially, magonu ihe ndị ọzọ niile eche na ha lilililili ahụ niile ma nke palie ma ihe ọbụla ka isi dị ka dị palliatively ka dị financially ka dị physically ka dị socially. Oh my God, egwu a ga-eme senses. Ọ ga-eme senses. Nsị gị nọ senses. Ehihie ọma. Hello, what FM? Mba, hello, nọ n'elu ụwa. Chingọzie gị. Ehihie ọma nwoke ọma. Keke ime nke anyị nọ na-eti ihe ka onye egwu mana mmadụ na-esi kọwa ya. Otikwe ya ọzọ. M gwara gị ya ihe nke a jụrụ ọnụ ego bekee ka ekwunu m na wiyo. My darling, anyị dị oke. After ka mgbaje mụ agbachi ya. Mana anyị chọrọ ka anyị maa ka gị nwa mee. Ifugo nna anyị nwa dị oke eme iji na-anụ na anyị mana gị nwa keke ime. Ọ eziokwu mụ anọ ebe mụ anọ m kelere Chineke m kelere asị na oge Chineke ya Chineke na-eche obodo. Eziokwu. Ya na Chukwu echego obodo na-efu onye nche na-eche o. Ka eziokwu. Amụtara m ya na Bible school. Onye gị ya na-ekwu okwu ụzọ Canada m si Lekki akpọ ngwanụ the Don keka Lekki si wee digodo first ka anyị malite ebe ahụ. Ugbu a ebe mụ anọ na Admiralty Way moto ebe a otu sidiri ugbu a na ọ na-aga ọfụma moto na-agba ọgbatumtum na-agba go-slow adịghị like that. Ịma maka curfew amịrị by 8 so ndị mmadụ ọ na-agbapụtasị ka ha bịa zụrụ ihe tupu before 8 ga-akwụ. Mana ka ihe a nọ na-eme the Don onwe ka o si metụ gị? Izuụka gara aga ihe niile anọ na-eme ekelere Chineke maka na ụmụ boys ndị nọ na mpaghara ebe mụ anọ ahụkwara m n'ụbọchị ahụ
ka ha bụ ma ndị bụ osisi ma ndị bụ mma ma ndị bụ ihe na-agagharị Chineke emekwa ebere ha gafere anyị nke mere mụ n'anya n'ihu n'anya mụ onye nọ na-agara onwe ya n'ụzọ ka ha bidoro okwowe ya si gịnị mere o ji na-aga n'ụzọ na ọwa onye ohi nke a metere ụkwụ obere ihe ka ha kụrụ ya n'akụkụ onye agbata obi anyị ha lere signboard ya nọ n'ụzọ were osisi ayọn were ya kụrisie ya ka ha bata na awa nebo nọ na mpaghara nke ọzọ so ha sị ka ha bụ ebe ahụ ewezuga na ndị na-arụ ọrụ ebe ahụ pụtasịrị ha niile pụtasịrị ha rụchara ha buru ibu pụtara n'ezi so ha hụzi ha gawara onwe ha Chineke zụrụ anyị nwa na enwe otu ọbụla o si mepụta anyị nwa ndị ọzọ kelee Chineke mana otu o si dịrị m ugbu a ahụ eticha m ike kemgbe izu orula about 6 months now ahụ esi mụọ ike agago m ụlọ ọgwụ na asị na enwere test m ga-aga mee mma eme dị test mmechakwa dị test asị m na enweghị ha nwụrụ so enweghị ha nwụrụ mmefuli about 70,000 ya ọrụ na mmechakwa test ahụ ka ị ga-ama ama awụ na onwe ihe ga-eme gị ma onwe ihe test efuru ma onwe ihe test efuru bụrụ nke ahụ n'obi na onwe ihe ga-eme gị na nganga Igbo kwụ gị n'azụ na-agọlụ gị ọfụ na-ekpele gị ekpele na-asị gị na iyi afụ 2021 fụ 2022 23 in fact iyi aka nka chaisa onwe ihe ga-eme gị fụ ụmụ gị ịnụrụ ya so enyela onwe gị nsogbu onwe ka ọma dị don enwere m chọọ ịgbara ihe gbasara ihe m na-agwa gị na adịrọ m ma ụlọ ọgwụ m gara Lut nọ na Idi Araba na ebe anyị nọ so onye dọkịta m gara aga mitie amaghị ma m ga-asị na test ha mere na ọ bụghị ezigbo test but mgbe m hụrụ the result ọ maka ihe mgbe a gara ụlọ ọgwụ asị na m ga-amete ọ maka enwere ndị na-ara m ahụ na mkpịrị ọ dị mmadụ alụ nwanne ebe ọbụla ị nọ ọfọ ndụ ka anyị na-aga ọlụ gị bụ nwa afọ Igbo nwere ife ga-eme gị ghọtago ndụ bụ isi onye a chụbara ya welu ndụ ya n'afọ nwanne onwere ife ga-eme gị laịfụ ka m na-agwa gị ọfọ ka m ga ọlụ gị n'isi na nwanne gbado anyị ghọtago arụ isi ike ife akụ na ife enwe nwanne nne ị ga-adị mma mba based on ono sikwa wee dị anyị ka nọkwa na nganga Igbo redio show maka inwegwu ike na-ajụzi ego eme ego ministry onwego warehouse ọrentị mba nwanne maka o si adị na all these things be built wọtago nọ mgbe ọ ya enweta nwuzi onye rentịrị ya warehouse obunye wọtago ndị mmadụ a na-adịghị ya na-emekasị ba mmụọ mma sikwa wee nọdụ ịchọkwa mba ọsha mmụọ ya anọdị ya chọọ mba ndị ga na-agbanye tiketi n'ọnụ ụzọ based on ndị chọọ ịfụ special counseling mmụọ ga-anọkwa dị ya nganga Igbo redio show ka anyị ka nọ na Hot 93.3 FM nwanne onye n'ogbe mana anyị ga-ejego dịka anyị gbachala ya afịa nwa n'otu anyị na cheta nne for your life Jizọs bụ eze n'ebe ị na-azụ ahịa Jizọs bụ eze ihe ọbụla ị na-eme Jizọs bụ eze na ị na-abatagodo nganga Igbo redio show ka m gwa gị nke wee eziokwu Jizọs bụ eze ị ga na-aga n'udo na-abata n'udo ahịa ga na-azụ siriri werere maka gịnị maka na ego bekee Adigbo one of Africa fụrụ gị n'anya fụ gị n'anya karịa okere ya mere m ji na-asị gị enyela onwe gị nsogbu maka ihe niile anyị na-akpa taa wiyo hapụ m na anọ m na oche dị hot ugbu a hapụ m ka m kwuo okwu biko hapụnụ m kekwanụ nke ihe dị ife a nchọ ikwu na-akpọ m ma apịa gị ụtalị asịgo m ga-ebịa ka m cheke yo temperature ikwu ha ka m cheke yo temperature ka mara ọ dị high ka ọ dị low baby mana ikwe ha so hapụgodo m ka m kwue nke a ebe ọbụla ị nọ nwanne m nwoke nwanne m nwaanyị ego bekee aka Adigbo one of Africa na-agwa gị nọ ọfụma na onwe ihe na-eme na ịkwụ gị n'azụ kwụ gị n'akụkụ kwụrụ gị n'iru kwụrụ gị ebe ọbụla na-asị gị na-eje nnọọ nwayọọ maka ihe ọbụla anybody metụrụ gị aga nwanne sị gị na ọ metụgo m aka mma pụta
gosi onye ahụ na iwu onye nke m ịghọta mana ihe anyị na-akpata awụ maka gị ka isi mee this past few 8 days ọ dị mkpa achọrọ m ka m ghọta ya 08182426591 wakara ekwentị anyị ga-eji nweta anyị na phone nọmba anyị nwekwa nke WhatsApp agwago m gị ịchọ ịkpọ anyị ma iri na-akpọ dịka anyị na onye ọzọ na-ekwu ịgwa chọọ ikwu nke dị gị n'obi kpọtụ anyị na WhatsApp nọmba anyị ọ ga-baa na Facebook Nganga Igbo baa na Twitter Instagram Nganga Igbo Radio Show ị ga-enweta anyị ebe ahụ nwiyo baby boy sugar pie ka ha atọ gị ama m na ọ ga-atọ gị like ihe na-atọ ụtọ sugar na-adị gị mma n'akwara na in the kumkum on the kumkum vein ọkwa ịfụgo ya the medical students ngwapụtanụ ngwa bịa ka mmega aka n'isi ma ị na-akpọ nwada bịa ka mmega aka n'isi ma ifele ndị metụ gị aka n'afọ ahụ nọọsụ mmega aka nwanne inwekwa sonyere anyị n'ebe niile anyị nọ na Facebook na Nganga Radio Nganga Igbo nwanne anyị nọkwazị na Instagram Nganga Radio Twitter Nganga Radio Nganga ikpeazụ a na itinye alụ na TikTok ebe anyị na-afịa na ahụ na-emezi ihe ndị Nollywood anyị na-afịa nwunye oche ka anyị na onye akwue ka ọ ghara ịdị ka anyị achọ ha ka anyị na ha kwue Hello, Adabete. Nwoke ọma njem ọnụ. Good afternoon. Good afternoon. Ehihie ọma. Kegime. Oyisi. Ọga ndị ọga. A na-edo ego n'ogbe na alanga ka ebugara n'isi onwe. Ebe ị ga-apa ya. Ebuka na-ekwu from Banana Island. Ndị Banana Island. Wanda mwa jos jiri granite na-agbagote di ya. Amụba ya nke Banana Island. Actually, I can take last week Tuesday. We radio na mwa just nye instructions for be based on that time ka men na isi na aju men oyi watago now based on ka ama na onwe akụkọ agbakwa m ọsọ mgbakwa gị biko gwa anyị ka gị nwa si wee mee ka ihe niile ya nọ na-eme ha na the chain no si wutekwa mbụ shop madam ka ndam break gwara ụmụ almako ụmụ all this glass fancy glass ya ka ha pewasịrị but ha bazie inside just glass ka ha pewara ekele dịrị lise mana ọwụ nke glass a ga-emenwuru nke glass nke a ga-emenwuru ya wụ na ha bịara buru ngwa ahịa niile nọ n'ime shop nke ahụ adịrọ nụ mma nke ahụ aja mma mana onwe ka a si metụ onye ọbụla si n'ezinụlọ gị aka ma gị nwa ma madam ma ọga mba anyị nọ inside just gbachie gate nke ahụ dị mma unu jisi na ike onwe ihe ga-emekwa unu eji uche tio afọ you na anyị mana mmụọ ọsọ onensu wee kwado nke ikpeazụ a kịta abụrụ onensu kwado bụ na mbụ onye ọbụla tinyere alụ ege si n'ọjụ gie nne m mụ ebupụtara ya ice block wụọ ya n'isi afọ you na mụ ebunye edo ọnwa bee ya pieces pọwa ya dị gbada ya just na-agbasakwa ozi ọma nganga n'ime ogbe ebe ọ bụla na-agwa ha maka nganga asamenu jos chọkwa ịwụ m naanị onye ole mụ agbala ọsọ hoo ha kesi ka e esisi na nwunye ọ gbara ọsọ mba si ha na ịgba ha ọsọ ka a na-ekwu ihe ọ gị nwa front ka m esi wee kọnkasị ọpiwe ka dị notorious ọpiwe ka mee na-ejuo isi oyi mbịazie na ị na-afụ white lie ọkwa ifuru white lie ya wee ya si na ihe ka mmadụ time ị na-akpọ egwu ka isi na-ajụ onye ọbụla tinye egwu ọ na ọ bụkwa na nnọọ mmadụ tinyere bịa mụ patuo onwe iyo akọzina na anyị ma nke mere eme anyị ma nke wee eziokwu
ọbaulu na ị na ebe a na-eti mkpu n'oke onu anyị ma nke wee eziokwu ọmụnwa bụ ịmagonu biko Nganga Igbo Radio Show na 103.3 FM ka wụ ego bekee Adigbo 1 n'Afrịka ya na Nwiyo okwu nna n'onu ihe a anyị na-asị gị na nke a wụ ka ewe ofu n'ihe omume anyị na-ewetara unu anyị na-adị ewetara unu ọ na-adị afe ma alụ na-ekwu okwu ikwu na-akwu ka m kwuche ka akpụkpọ ma bịa eji m gị ụgwọ eji m gị ụgwọ Nwiyo ego abụchi ka ewe mbanụ abụchi mba ngwanụ sị gị ka m skabasha n'elu netwọk gị ahụ maka fon gị ahụ ọ nidiri chenji ngwa gị tekiti baka heheleke ya la igele ya kaka ngwa abụchi netwọk gị ya bido lụwa ọlụ ugbu a sị gị ya lụwa ọlụ 08182426591 ehihie ọma. Hello, Dabeke. Hey, my darling, my sweetheart. How are you? Hey, homa, wokoma. Udo kaleku. Udoka. Na here one boy ebuka kpọrọ ebuka kpọrọ kwuru okwu sele wara wa ihe ambozi okwu. Gwazienu ya na. Maka mbutuzi olu gị. Gwa ya. Maka mbutu olu gị. Chere. Na ka ngezi olu nna ndị ala akpọkwa egwu gele emezi. Ọ sị gị na ya agba ha ọsọ. Ya ka nna achị kọwalụ gị na ị mara ka the things wee mee bụ na nwa Jos etinye gị alụ ghọtago based on ka m bịa mee things ka magic ka mee ihe mebe ozugbo na my commis kpọọ m sị m ka o si adịzi na mmakwa na nka nwere ndị a ga-azụ baị ndị kape mpe sị m isi ju oge oyi na mmakwa ka isi eme n'otu mkpọ nna afụka isi n'elu m daahịa nna mma butuo ozugbo na butuo ezi instruction si kpọbazie egwu ọ dịzie ka m agbara ọsọ ka o ya esi dizi asị na mgbara my darling nwoke ọma njem ọnụ ka ewe na udo dịkwa na ndị ụmụaka chọkwara imekọ mmadụ ume n'elu ọbọtọ ome chai mana Jehova weze ọka ha Jehova weze emetụ gị aka ọkwa ya mba side it service ọ dị cool right ọ dị cool ya ọ dị cool na mgbe ihe niile anọ na-eme ọ dị cool ọ bụkwa just street side cool but outside the hot but anyị apụzi outside anyị nọzila ya dị ebe shop unu dịkwa n'onwe ka ihe si metụ ya ka onwe mba onwe ha emetụrụ ya kacha hallelujah nke ahụ ka mkpa don't worry enyere onwe gị nsogbu ka a si emetụ gị aka emetụ family gị emetụ ọlụ gị onwe ihe ga-emezi ịgbaba anyị na-adị ka echi a na-agwụ agwụ ọfọ ndụ n'isi gị na nwanne m nwaanyị Jos n'oge ọfọ n'isi na ngwawere ya ị ga-eje na-abata mgbagbada ya na mpa n'elu ụwa oge na-efe ọsọ oge na-efe nnọọ ọsọ imewe ihe na-enye gị obi aṅụrị oge na-efe ọsọ na-efe ama m ebe ofe ga mana nke ka mkpawo nke dị ka ibe ya wụ ka anyị si bịa taa Tọzdee niile anyị ga-anọkwa ebe a Satọdee niile anyị ga-abịakwa ọzọ nke ahụ so ọ bụrụ na ịgbalị inweta anyị taa ma ịnweta anyị enyela onwe gị nsogbu just chibiri anyị na Tọzdee niile anyị ga-abịakwa ọzọ si gị n'ihe awụ ka ewe na Nganga Igbo Radio Show ị ga-enweta anyị na Facebook Nganga Igbo nweta anyị n'ebe ọzọ niile Nganga Igbo Radio Show and anyị nwetago WhatsApp nọmba so ọ bụrụ na ị na-achọ nọmba ị ga-eji nweta anyị ma anyị nọ air 08182426591 detuo ya ofe ebe so that nwee ike ịnweta anyị ọ ga-adịzi Tọzdee mgbe anyị ga-ewetara gị ihe ọzọ anyị nwe n'ọkwa aha nke mwụ ego bekee afat ịkpọ m ihe ọzọ nwanne m ị ga-adị wrong mana ịkpọ m Adigbo 1 of Africa ị ka dị right ka ọ dị Tọzdee
ebe ndị mmadụ claim go Africa mụ abụzi intercontinental intercontinental that Good is for you. worldwide. Iche ịkpọkwa m inwe ike itinye www.nwiyo Nsogbu adịrọ. ma na m egwunyego nwanne biko sitela anyị ozi na WhatsApp ọ dị oke mkpa based on n'onwe ka o si dị na ndị na-akwado anyị si anyị meela pepa obele majik anyị kpọtaga anyị mee ka menụ na-enwe obi anwụrụ just sitela anyị ozi na WhatsApp nọmba anyị 070-800-51850 nwanne izite ozi dị nwee ka ọ ga-esi dị isoro na ndị iru ọma kpọ nwanne agwa gị ka o si adị nye gị onyinye ndị ahụ si anyị nye nwanne gbada anya nwunye oyi asị gị Tọzdee ka anyị fụkwa gị ọzọ. Nganga Igbo.